welcome to Na-eme Ogbe. And I feel I no go look at Isiano. I got to go. So sure I for now, but in all one side in agent because if I be go the worry on a normal street level. So I got any move by telling you one or two. I got like if we know, then only if a man if on a man I wept here by 18 years on because yeah they and I know where interesting topics that I know what my care so in all a one boy in one side you follow you I'm more than abo not today but as a making a joke back or Malwaka one day out be one jammy. So Afambo Ugonna BFS. So let's go straight to our topic. Yeah, today the topic Imogona last week and where guys were battle marriage, Yes. Dynamics of marriage. So but this time in Animo we have a lot of mbasakalize. Anuate chasing anozqua. Yes. So we'll be looking at marriage failure. Who is to be blamed? Because I know you to you, we are in So marriage failure, Obaka, who is to be blamed? In your own view. I'm an uncle and a saman attack of one. Can we go no working? You working as an asadroma. Okay. You working as an asadroma. You man, marriage, I will go, Maz. Yes. And some will cry the real marriage. Hoping maybe you go family and get a girl. I know they are going go. Or one day the girl, they are going to go able. Or chasing a marriage, we will not see him. I call the cause anyway. No, you don't have a way. So, because of that hope, I want when all and part again, we can support wire. Ojebatia status your buibu. And then my wine I know God all the time. I can say I love working. Now you make you and this is not the too loyal to you. So, one work be an man status here, but they show unnecessary efficiency. Yeah. Now show unnecessary caring. My care no more when in any way. Yeah. In a show ye. But I be going car. Yes. Why not relax then? Name is expect need to see video. Kiyesu when a flow. Malagawa. Because Nando ke agwa ilu onye na nwunu mkpụrụ ụdara. Ka ikiera, amana yotanka. Yotare? Onye na nwunu mkpụrụ ụdara ka ikiera. Okay. Because nke kali Ulo kpachie ka ma Imali he me bido no game maintain that level ya he me. Yes. He dey make competition with anybody. Like any we get colorful wedding. Onye olu ebo sari elu 100,000. Ulo one colorful wedding ya cost ebe 2 million because you go everywhere. Go we me nye colorful wedding. One batazie one gide mde bia na anya feel o ni anọkwafuma. At the end of the day, mgbe ihe marriage state is in proper. Because about wedding for marriage. Okay. About wedding for marriage. Marriage we have standing marriage becha na so gị na nwunye na abunot. Mgbe marriage bido. Obetego. Mgbe marriage bido. So mgbe nwa baze marriage proper. Challenges are set here. One I didn't even Ibe ji amadi ke ruo no. You go even one. You go here one. Send the anu send the parents again. Yes. My when they come rheumatism, my arthritis. You need send the food to be link. That time, because of the level of standard they set in when I'm a wedding, your father-in-law, a move go on man and one on a safe hand. You know, and if you raise your shoulder, Madam quick order. More question because one in a cheap salary because automatically the status standard is set in women wedding. People assume you are okay. So I think there's why no. Funny any me kwambo no magic o. Na bukwa ezioku. Apiata. Yes. Game na mezi obi obo war.
Obibo hawo. It's no change here. Mana go mele change here. Because ebe na ekwe ka ira onyele ga aka. Bakwa na nke den. Mana enwe ndị na-enwe ife ahụ actually along the line. Akocha. Yes. Onye ahụ nwere that na actually. Kwesị inwe plan B. Like I'm achọ m iji nwe nne example. Mgbe nche no nwaanyị ọ na-eflu ogbo. Ọ na-eflu ogbo. Ọ na-eflu ogbo. Gwa m egmoto mgba every 2 years. Wow. Every 2 years nya 2 years nkokwa. 2 years nkokwa. Agbachara m nkwe na aka akọ wedding. Nene cost wedding. When the wedding plus or minus because my invited man happy. E billion ni made happy. Mfuna ma to eche ebe 3-4 million as at 2019. Wow. You get we dey go lana. When my wife no bro wedding kai bia. You can do wedding anytime. On the other side, kai we na enyu kunu nwa ya da ma bụ na ọ dị ka mistake. Ka ndị makwu pempe. So at any kwụ na oye ekweghị ọnọ ka ị nwere reason to go because ndị mazị na ama mazị ndị mabụ mgbe agba nkwụ hụ na ha mazị onye bụ. Are you saying na ọ ka mma ịnụ nwaanyị by traditional marriage? Give hold go the wedding first. Ije go the build go the family yourself. Ọ bụrụ anyị mana no na kana to gambling. Because the businessman na Nigeria, the economy Nigeria dị na bụ gambling ka na-atụ. You cannot determine ihe emechi niile. Onye na-atụ afịa nwere ike inwe 200 million na-atụ afịa. Echi na change tariff. Echi na-ebufute ofu law kuchi ahịa gị. Ada apre inform mmadụ efe eti ebe a na ngwa ahịa wee ma. So mana all these things ekwesịrị ịdị na-eme marriage affect. Eche m no for better for worse. Okwesịrị ịdị na-eme affect. Mba, better for worse mgbe nke mpa ya bụ kịta. Abọz kịta. O nwere nwaanyị chọrọ isettle for less. O nwere nwaanyị chọrọ ịta afụ. Ma nwoke kwusef. That is why onye ọ na advocate is for ilu ogo chọkwa nwaanyị nwe ihe ọ na-alụ. Ilu chọkwa nwaanyị nwe ihe ọ na-alụ. Oyitu aka ọ dị before. Ilu iche ike mma gị. Mgbe gboo mgbe ihe dị mma nwoke na-eje nụrụ nwaanyị because of agbụrụ ha. Onwe na-akpa eseta agbụrụ. Onwe ike family unu ada atọ. Family nke dị nwaanyị na nke nwaanyị na-atọ atọ. Unu akpata ego n'oge m unu na-ada atọ mana family nke nwaanyị akpata ego mana ba na-atọ atọ. Eje seta agbụrụ ebe a senata ebe ndị na-atọ atọ nọ. Etemel, isela abụọ ndị na-atọ atọ senata ndị ada atọ. Ego anwa dị ọbụ unu ejizi ebe ndị anwa na ha atọ atọ. Because no onye abatago na abụla possibility nu nya atọwazi atọ. That means na it ekwu na formation of marriage transactional not the transaction kind. Oburo for love imego na ife onye alike anya. Even n'eluigwe about transaction. Eju esi ọ na ikwu na Jesus ima nje n'igwe. God want more people to come to him. Okay. You try to ekwensu no one ekwensu be mu aka n'eluigwe. O wetu ata ya n'ụwa. So for him to convert, for you to now come to him, you must come through Jesus Christ. So that's the talk about ejide. You cannot tell me na ije osobulu no mmadụ nkete if nwaanyị na ọma na mero di Genevieve no. A ga-enwe iwe ihe n'anya wee mgbe ọ dị mma. Ije ine line eju unu fuka ọ dị. Ine line eju unu fuka ọ dị. Ịchọwa ihe ndị ya that na akọ na nke unu. Kedu ndị nwere na abundance be ha? Seti ebu unu. It is a good grace. Okay. O nwere gị na-abịa na ihe na-agaghị ọfụma. Onye ahụ adịgode si n'ebe ọ nọrọ ala na ibe na-aga ọfụma ebe ahụ. But kịta abụzi na efu dị gị etochacha ahụ na-ama ife alị afọ ike. Na o si efoto ọ dị egwu. Eji eme studio picture. So now, if ị na-achọkwa ikwu ọ na marriage ka last mgbe anwa. Yes, now. Yes, ezela agboro. Na-enwe reasons. Aka na primary school my mom ka na-agụ akwụkwọ. Okay. Anọ m primary school my mom ka na-eje eme sandwich na UNN mgbe ahụ. Edana? 42 years ka ndị. Ihe normal thing ya na afọ normal atange ame mkpọtụ mago normal n'ụlọ nwaanyị. Echifukwa ha afa na-elikọ ndị. Kịta bịa kwasị ụkwara ike emela ụkọ. Ịmara? Ka onye akpọzi na call. Jena inechekwa court. Ideje court. Igwe tuboso nwere ihe na arụ just by moto je court general ana. Chegere ntị. Jigo no na customary court. Just you tifonu na silent general na court. Ki wole ntụ ọnụrụ. Ife ebe nwa ya na-agwa di onye nụrụ ya anụ no deceive le to marry her. Igota? Nwa ya na-agwa di nụrụ ya no deceive rie to marry her. Ife nwa ya na-agwa di
na ọ bụ na age na-aganarụzi ya ọ karịa ịnụ ya ga-enwe nwa ọfịa n'ụzọ. Okay, now who is to be blamed? Both Imego parties. analysis nke nwoke. Both parties. Now, mana ụmụ nwoke na-asị aja asị. Ịma ka eri kwuo ya nwaanyị bụ na ọ ya nọ ọ bụ na ọma nọ raf. Ịma generation anyị nọ now na-eji maka nwaanyị ma eme wela anụ ya. na-ejiro maka na Na-eji maka na nwaanyị ma eme. Anụ nwaanyị. Mana mmadụ eji abụrụ na ime eme. Ke the very most important thing dị na marriage. Agbụrụ. Ine na agbụrụ nke nwaanyị na-eji n'osi. Ịma na ọ dị similar to even na nke unu nwa. Tradition ndị a na nke unu ọra emo. Agbụrụ na-eji setebe gị. Ọ ya nọ nkwa bụ unu. Enwe ndị na-abụ na ha manụ 50 years ba nwụọ n'ụmụ nwaanyị. Nwe ụmụ nwoke ya bụ na ha manụ 50 years na ha ba nwụọ. manụ nọ 50 years ọ pụtara maybe na ọ nwụọ ya the family na aya Ọ bụgo course dị dia. So what you are trying to say is that the cost the real. Yes, na onye butere the cost. Abụ na ọ dị horrible, why you na exist? Why you dey there? Ka onye butere the cost. You can tell, enwe bụla ancestral. Ekwuwe na ndị nwaanyị anọrọ. Yes, from history, never done 50 years. Ọ nọkọ not 55 ọnwụ. Na ha na-anwụ n'oge. So, inenezi agbụrụ bụ na unu na-atọ atọ. Mana ndị a na-akpata ego, mana ba na-atọ atọ. Because na gị nwa agbụrụ ga na-atọ atọ abatago na agbụrụ ndị a. Ọtọ, ego nwa drọbụ unu ndị esetere unu ya. A na-eme ntụgwanụ. Ọ bụrụ just ifta na ekukuru nnọọ hụ nwaanyị na mere osi na nwa acha na ose foto na wedin na ọdị egwu ije n'obi ya. Nwaanyị ka eji esi na-eji ọlọvụ anụ nwaanyị. N'ịlọvụ ka nwa eji ya anụ nwaanyị. Onye bụ ihe ifu na some places ya afọ. Some married men ha nwaanyị adị very close, dị etu a, dị closer than nwunye ha. Mana nwanne onye ahụ, o jee n'onye ọ mana agbụrụba ga-ehelp ya zụ ụmụazị. Ya na nke nwere agbụrụ ya dịrị na mma anaghị. Because ọmọgụ na ọsata agbụrụ a na bie, o mebiela ihe. Mana generation nkịta abụzi na dịga etopụrụ na-alụ na n'ụlọ akụ. Iwele oje studio picture ma ma wedding. Maka chọọ balance ya ihe na Facebook ọ dị egwu. Ihe a na-epentiri the public to see. Oge batazie n'ụlọ onye egbu emeri. Ịma na onye dị yọnga mara na ọya ka nka. Ịma etu anyị nọkọta ịfụ mpaga na-eme ya na okwu na-akpa ọrụ ọ bụrụ ka ma. Mana nwe ihe ime na mpaga emechara. Akwa ịma ị nọkọkwa ịnọ 30 years ịnọ 60 something. Nwa ga kwafọ asa akpa ọrụ. So mgbe ahụ ị na-akazi nke ahụ that nwaanyị ahụ ị na-efe ilu na ọ chapụrụ. Can you tame her? Because nwaanyị ọbụla mmụ ya dey respect him, I cannot respect you because all the na beba. Unless he possesses the extra skill, extra power. Or na ego dị too much, or man onwe ihe mere na onye nwa na-elose. Aka m kwuru na last time sị gị, na ihe nwoke ọbụla need imebi ikeba na-achụ ego. Dishon ọ dị n'aka, at every point in time, nwaanyị a na-enweta nwa fia. So at enego aka nka ọ na-asịrị, biko ihe ọnụ na-akọ. Biko, dachọrọ nka dị adịghị anya, achọrọ ihe party of it. O nwetụrụ nwa fia. Ọ bụrụ ijọsụ nwa okorobịa na-eto nte nweta 10 million na akaụntụ ya mụmụfuo. Ọ ka anyị nwakwu n'ilo njezi ndụ ahụ nwa kwụta ya na-asị na nwa 5 feet 7 na ọgbatị ihu kwue eje nnọbụ ya. After 5 years of marriage, mgbe ahụ ike atago nne nwa atakwuo how far? Okay, Ogbaka, let me come in this way. Ebe enwe quick divorce now. No, you know, go marriage at last is a otusibo at last. So, like okaro mana mmadụ na-abụ fụọ nwefa n'ezi or ka njụa gị marriage blessing or the real ka ife dị iche na onye mmadụ na-abụ na di na nwunye enwe marriage blessing na mmadụ na-abụ na mede marriage chacha bili kwa na amụrụ onwefọ nwa na ebikwa their life. Gịnị bụ marriage blessing? Nke parents nyere nke parents nye those ceremony a na-eme ebe isekpulu a na-eme those processes a na. Ọ bụ na parents nke nwoke adịghị happy with onye nwoke nke nwoke na-achọ ịnụ na nwere ike na-enye blessing osiri ya n'obi. Okay. Okay, ma. A father can say, well, na go for just for formality's sake. Ndị nke nwaanyị nwere ike
na-ekpe ekpere just ka ọ bụ na ha kpee ọ bụrụ na o si ya n'obi nọ ebe ọ tụwagoro ime ya nụbazi ya nyekwa ife ọjọọ enwezi issue the girl in question cannot roll back to the family for reconciliation because a gwara ya na ya na-akwa eje ebe a like ebe anyị nwe ebe anyị anaghị eje na be anyị nwe iwu no because no na ada eje iwu na every other person ya achale ya onye ọbụla jere ebe ahụ ada end well from history okay onye kacha obi jee ya if before na-erukwa 60 years how the effect ozugbo manifest be and itinye ifu na ndị ekwesịghị iso je the function ya ma nkweje they don't want to be part of it ha na-enye one reason ha ma nkwa ya gbuo ya mgbe ahụ bịa na-ekwu na ihe ejekwa ebe anụ nwaanyị agwa gị ịma na na-akwa eje ebe a ka ifi na eme ihe dị na ya ichere na ọ ya ebute more division no anyị na ndị ha na-eme business ọfụma okay anyị na ha na-eme business mana ha ma na nwunye ọ bụrụ na unu bụ nwanne mba another obodo sef anyị ama nnukwu onye ọ na-anụ nwaanyị ya anaghị end well but enwere ndị na end well ma ha anụrụ their wife from that place enwere so many factors na-aka ọsọ no separation okay ịtọ aka wee sị na major thing bụ ilu ịchọ agbụrụ ha na agbụrụ unu nweta something in common nwee similar culture ọpụta etu esi ayị ọyị ụmụ mgbe anyị nọ na school o nwere onye nwoke abụọ mụ na ya soro ha bịa my uncle ọmụọ ọsịm this your friend ọ kpọrọ ya afa ndị be ha nụ mmadụ one na one gwa gị na onye ahụ bitere kwago o nweta ụgwọ nji ekwuchara ya ọma bitere m mana onwe ihe nna ghọtara kpaka betrayal efu ọ dị na everywhere why are we always targeting onwe ndị ọ dị peculiar to onwe ndị ọ ji betrayal ma na gị na ha nwere ike imecha ihe mee business ọganọ ma abaghị ezuru gozi ha menwe peace okay yota onwe ndị bụ na gị na ha mee ibe now it takes us back to upbringing ka onye asị to makwa dị n'ọbara ife na asị na ife dị n'ọbara a na-akwa echenji so ịma na onwe ndị ọrụ ha bụ na abaghị na-ezu ewere asọsọ idi n'obodo na Anambra nke ya good fire they cannot make money or this threat they must steal and the fire are repenting and ha metkọta ohi ejideba ijere ejide gị nwa gị na jikọ ode na ejide gị ha nwana na Anambra ya good maka na ọ dịfa n'ọba all their destiny and ha na-ezute ndukwu ego like na be anyị nwa na izuru ha ọ dịka na manje ọkụọ so na ihe anyị nwa na-eme bụ manipulation mbịa saba ngị isi nside isi ọba anatuo ngo ka ịkwa part of it ka afọ eje jem investigation mana ị naghị ya n'ike mba mụrụ nwa ndị bụ na iwu na ha ya analere gị ya by force na nwa ihe eme ịtara ka ya na-abịa nkwuo ya mana generally ọ dị wrong what did he eme about it ọ dịgo na dị ọbala bụ na ọ dịgo what did he eme ya so ka yo like nwanne mmanya nnatu dị na achọghị m ịkpọba ha mana anọgharị ibe sọ ọgwụ mee ya ọ ya naturally iwu okay now ka advice ị na-enye such person maalụ na ọ na-eme ụdị ife ka o wee binata o nwere ihe ihe eme nwunye ọ dị gị na-arụ na ọ dị gị na-arụ in fact inye advice dịkwa inye advice ọ gwaghị na ọkwụ n'obere ego jie ka e wee jee lụọ agwụ a ka ọ kwụsị inyekwa ego dịkwa gị ọmụọ ga ịghọta okay onwe ọsọ ụmụ nwoke ka ọ dị na-arụ ọ dị mana ụmụ nwoke dị mana ụmụ nwaanyị and o sochagwu ife na-aka ọsụ failures fancha sochana like o nwere obodo dị n'Enugu steeti ịnụ nwaanyị na ya kịta before na-elu ebe 50 years ọ kpọrọ problem abịa o nwere effort imegide ka ọ hapụ ifelu in fact isi ọ na-ama mfelu iti ndụ onye ya so ọbazi ulu na a na-anụzi that is why you should know agaghị akwụkwọ eju ese but nọkọta ihe nwaanyị na ọma mma ike dị egwu alị adị egwu jenobịa anyị nwa na-eji anya eri anyị nwa na-eji anyị aba anya ka anyị ji eri ife na ọya anaghị anyị hụ nwa kịta na-ajụ aha afa njụ onye bụ ọ kpọrọ ama afa ebe ahụ na-echebe mmadụ esi oke leta na enyekwa onye ego ya naba maka ọ baghị uru so onye kapịtasị gị ọ bụrụ na ị nwetasị na onye abụ onye dị etu a na-ese n'ọfọ nwere example n'Ọka na ị na-achọ ịnụ onye Ụmụdịọka for example you shouldn't just jump into Ụmụdịọka che n'ọnwa anyị ịchọ okenye bụ unu
jụọ ka ndị ụmụdị ọkọ ka anyị go by so eme in the past. You know now? Ha nwa gwazie ajọ kere family ọ jezie mere jụọlụ ese because ha nwe friend everywhere. Not na digi abụka mmadụ. Ha yi biji nwe problem dị ego nke ihe na ihe na-akọ bụ babash bi na-enene unu ike dị egwu alịa dị egwu ọkpụkpa. Na-ese foto na eme studio picture pre-wedding picture. Ọgbatịa olu 2000 in less than 1 minute onwe 2000 congratulations guy you get high. You know because of social media be na another one now. They no just say wedding. Agbatizi earlier that wedding gown we bloke na oche aru eba. O dị ka ostrich. Ogbasasịa. Asị na ifu nwunye dị egwu. Ndị mmadụ nachazie nụ. Enuwazie na kingdom. Maka after wedding, ịmarazie ha fa. So asị gị nọ ije court ka iwelu ntị gị. Na anụrụ ihe ịma mme imagine bụ causes of marriage failure na this country. Ihe ịma mme imagine. Ịmana na nwoke ego na nwaanyị phone. Nwaanyị nwere ike sị amanụ. No the two safe no dey carry no phone emebisi nso kwere gote ya. Ọ bụ nwoke wọ. Ịma nọ na-eme. Oro manipulations ga na. Jamo ọbịa customary court. Ka iwe ntị n'ụlọ. So economy eso n'ife na-agasa marriage chena economy na Nigeria economy. Ilu obu nwere mkpụrụ dala ka ike ghera. Okay. Ịmara ka era. Gije nụ onye na mara anyị ego. Ọ na ijiri. Ilu oke mara ka era ekwete nwaanyị ka era. Ọ bụrụ ilu iko gobe aka. Inwe ike nọ na package na-akwa shirt akwa ma na-ego turkey shirt. Ibu to boje na-ego nwunye turkey gown ka iwe show off. Now time na-aga because nwaanyị ahụ nwere nwaanyị chi step down. Like I told you na nke nwoke na-eme presentation who wants to be a millionaire na nke ọzọ. Na nke nwaanyị ahụ go na nwoke na-agbada. Hụ na nke na-eje enyi ya na-agbago so ọ chọrọ iso nke agbada. Ọ chọrọ ka o switch na nke mgbago ozugbo. Nke a na-adịsị ka ọ dị-asụ ya ka enwa. So ọ bụrụ na nwaanyị ịbịa na ịmara ka ịra ikwe ka ịra nwaanyị na ọ bụrụ na ọ ma mkwu nọ ọ naba n'oge. Ọ bụrụ ibi na-eru osu ụda and ịma na annual income bụ by chance ka o jere 2 million a year. Ijeje mee wedding 30 million bikọcha ego nke nwezi na committee onye ọrụ nwezile klọb fone nwe nọ na klọb 30 atụọrọ ego that day anyị asị na efu wedding ya n'otiri 5 years after because he must return that point ndị ọzọ after 5 years ihuzo eme wedding asị nọ since ọnọ nwaanyị ka obido tabazi arụ na nwa afọ chobịa asị enwere mkpụrụ da ka ikiera ka ọ sụrụ ya because ọnụ kwetara ka ọ ra onyere nwaanyị aka nwaanyị apakeji onwe hotel of friends like na wezina befa na nwaanyị ego ya moto enugo nke emenụ a na-akpọ ya kere ndị jezi ọka nwaanyị wee kwete wee nụba ka nwaanyị kweteghị ekwete ka iyi ego moto a na-egote moto push gift nka sị na push gift nya nwaanyị kata eke in ejekwa ụgwọ moto ọ na-amụ nwa emume push gift nobody ka before push gift na ọmụ nwa na ọmụ nwa yes a na-enye moto ọ mụra nwa okay anọ ịma na ote gị si vele egi yes wee mee push gift after amụchazi na nwa nnu because mgbe gị na na-abụ nọ unu adị elin 2000 or 3000 a day emugonu nwa anaghị ọrịa wee nyụ nsị nwa bụ ọ na-anyụ nsị atụ weel etu sola ka osi ya ahụ dependent na ebe osi bi ụwa so ọ na-abịa mmaga na-akanụ nkanụ mmaga na-anaghị nke mpaga na-anaghị nke ụmụnne gị abụọzie na ụwa ọnọsị nsị na nwaanyị ka iche nji precha gbagote 5 years isi aweju gị isi mgbe ofu n'anya so mana ọ bụ na ịbịa mara ka era data ego ahụ ji gomoto iwelie ọ bụrụ na ọ mụrụ ana 500,000 ka ị nweta igoli ebe 5 or 6 wee na plan ị na-agwa ọchọ ọbịa ọbịara ka ome isi ka a na-atinye ego ọ nọkọ n'ọnwa mụntụ ya precha uche mantụ adopt to it na manage a na-atinye gị ile dị ana egorokwa ndị obele wolu ego dị wee mefu anya bebi nya ka ma ọ da na iwe dị mma mana nwụrụ ịchọzi data akụkọ na onye ọ na-abụ sibie kịta as the hot as the sibie kịta. All right unu anụghị from ụkpaka ọ sị na eche ịnụ nwaanyị no need for mpako no need for niwe ogodi niwe big man nwa kwele obele onye ọ na kwele obele you know so I eje for a very short break anyị na chiata then we'll continue. Daalụ.
Anambra Broadcasting Service, ABS. With delight, we bring you the light that we bear through our illustrious leaders. Our icons. Our industrious people. Our rich culture. Our places of pride. And our mouth-watering cuisine. With unbridled professionalism and renewed tenacity, we serve you real-time news, information, entertainment of varied genres with unfettered reach of your clients and customers. AB. All right. Welcome to ife na-eme n'ime ogbe. Eyotago, the guys who go to no city. Omera n'ime ogbe. Ibia ayakale maka ya. Eyotago keep kwagi updated. Eyotago so at this minute na the studio. Oya mune ana abuno na aka nimbo. My master, aka Papa Ngwari. Nake bamiga enwetia. Maze Tempulo di Maria. All right, Mazi, topic today bo failure in marriage, who is to be blamed? Okay. You know, so the marriage fail, who can blame? Well, before I see on, can make a better reference. If I mean last year, I could take last. I told him, this is a make work. No, for my master, I'll back up. I want you to But you don't know now. Onye nwanya mega attack in ikwu for the video. So oji the video. Ofro ka nku no se na nnia we na na masoro ka nku titelu fa. Start because na ma de kutitekwala ụmụ nwanyị ma ọ bụ ụmụ nwoke. Na ife na-ekwu bụ onwe principles, onwe observable patterns mfo mkpọ ya afa. Enwe principles ya anya aka or theories ya anya aka. Alright. Nsisi otu All right. Na nke a kita ka onye ga blame zi now. Onye ga blame. Oboro nwoke oboro nwanyị. Ka onye dị ife a. Kunda atụ na mog mana mgbe eji ekwu na eta ka ike adọrọ m. If I get blame bo the different dynamics, you know, maka abia in marriage, there are many things na the apụta.
you know mgbe ụfọdụ nwere ike isi n'aka nwoke mgbe ụfọdụ nwere ike isi n'aka nwaanyị depending sometimes nwere ike immaturity nwere ike ịbụ the reason sometimes scheming siblings nwere ike ịbụ the reason sometimes scheming friends nwere ike ịbụ the reason you know mana it equally boils down to the parties that are involved sometimes umana called indiscipline ana called soro mgbe aka na-eti ikolobia can equally be the reason so mansi no nwoke ite or no nwaanyị ite you get the point there and there be about so the my master success in marriage don't you feel no kwesịrị automatic well for marriage to succeed kwesịrị automatic oh yeah let me first of all say now I want anything I na-eme na life success the automatic na so you will look where na marriage or draw possible the automatic then onwe if my friend dikwu ncho ịlụtụ aka before nchefu I'll go dey go say na like nwanne mmanya when you clear onwe onye nne m mụta na nwanne mmanya etu anyị wụ ndị Igbo onwe ofu onye Igbo na-eme maji ọ na-alụgala aka so ọ mbọsị ọ kpọọla onye a afa mmalụ so nke a ikuku bulie na marriage I said that it's better to share a good man than to own a bad man to yourself. Okay, yeah, ụfọdụ nwere ike sị na ma support wa polygamy. Yeah. Theory manya. Ni solu nwaanyị ibe gị just share a good man than na ị na-azọ nwoke na-azọ ya ọbụla a bad man ka ị na-azọ. okay Yeah. Ịma na abịa tụgharịa ya the other way ụmụ nwaanyị nwere ike sị ngwa ọ bụrụzi anụ nọ a good woman ka gị na ndị ọzọ share na-etu aka Chiki na enyi ya nwoke si share you see so why I'm trying to point out these things so bụrụ na marriage ya na-work anyị ama na time na change and we must change with time enwere so many things na draw etu ọ dị mgbe ebido marriage mgbe initiate marriage the way it is now so those things that are drawn now things they change go change even the social media my brother na-ekwu okwu na-alụtụ aka na etu ife si eme na anyị na-anụzi nwaanyị chọọ ka afụchata gị ka the media everybody for maybe onwe 2,000 likes things like that people na consider it but ada agbakọzi after all these things ka o sizi dị n'ime ụlọ so ana m try point out the fact that na anyị je welo the showmanship dị na marriage buru ụzọ ọ bụrụ na ị chọọ ịnụ nwaanyị mala ife ịchọ ife ịchọ abụrụ ya ka bụ ịchọ ịmala ife ịchọ go for it mgbe m akwadote ịnụ nwaanyị anọ na school environment fụ ụmụ nwaanyị ma ndị agba ife nwa agba ibie at the end of the yes agba ife nwa agba ibie at the end of the whole thing njilu nwayọ wetuo anya anyị wee chọọ onye mmalụ na ọ ya ekwenwu na because amagolo m ụdị mmadụ m ọ ya ekwenwu m na onye ame wee jesi ebe a pikie so I am telling you outrightly onwero anything iyi eme ka marriage dị perfect just like every other thing in our life onwere anything iyi eme ka ọ bụrụ na success in marriage adịgo outright na onwero ka anọkọta nwa hitches there so ọ ka mma na ije onwe onye na-ekwu okwu wee sị you need to get somebody you can forgive is good in marriage onye a mee onwe ụdị iwe ya akpasu gị duto na inwe soft spot for that person ị calm kwa down and once ị nwee the hand to hit ife na-ekwu kịta dị ka ị na-asị sikabaro dị shọ na onye a ma mma maka na onye a jọọ njọ o nwere ndị jọọ njọ o nwere ndị facially ọ marọ mma mana ịfụ agwa ya o nwere ife ọ ya eme esi ka ndị elu nwa ife just because of omie o nwere ndị a na-asị ụfọdụ na-eji nlecha aba na mma o nwere ndị na-amarọ mma n'iru mana gịnị mgbe gịnị a na-ekwu okwu ugboro na-abụ ndị ma mma facially ọ mebi ọ chụsịa ndị a n'akụkụ gị so enwere ife the heart na long for ịmara ife a obi gị na-achọ chọwe ya and ị na-anụ nwaanyị bulu n'obi that long term plan na onye awa onye ụmụ gị ya eweta half of let's say na ụmụ ya amụta ya eweta part of this person nye ka m ji wee sị na ọ ka mma nwaanyị share
a good man than he own a bad man. Because someone say amota will have part of that man as traits for inherit. So, you notice here that you have to deal with a bad man forever. Because he put up from Gena forever, be divorce kwa nature. No, well, nature divorce. So, you marriage may fail. If you want to live in marriage and you have a bad man, you have to deal with that man forever. Because no matter how long you live with that man, you will still continue with people who wear traits that man after the man. You know. So how can you know a bad man? Like A bad man, and it's character the bad man. The best way to get a good husband is by being a good wife material. Okay, so that means that means you have to work on yourself. Husband that we need, meaning na one a bad trait. Yeah. Okay. Because see, if you do onwege, onwe even don't channel you say that good women they set a standard. They find it difficult to make choice, but when they make that choice, they stick to it. So, oblo set here your standard. Before one abe gwagoku, what to expect. One say if based on standard they set goal on go. Yeah, one courage or even say for people fear na akoko ga say onye ko jabali onwe because amani here ekwetere. So on adem my set here your standard. That your instinct ya agwakwa gi onye a good man from inception. The time onya na abia gi nso, he age that time malo na onya what onya or na onya what ya. Then can refer to if my friend liku ogo na ekwu, which is very important. Okwu eju ese jolo na lu enu no. Ana ajukwa jolo na lu enu no. And if ana ajowazi most times ndị mbu families nocha, let's say no obodo, ndị nocha na that place ke ka fasi eme maka na ndị na-abịa ka fasi ana, ndị na-anakwu ka fasi abịa. So o nwere omume eji malụ ndị ị na-anya na ị na-eje eju ese kita most of the people ị na-ajụ ese fa ụfọdụ eje n'ụkwa village for a long time. O nwere ike their parents self anọrọkwu village. Ọ bụrụ na their lifestyle dị different from ụdị obodo a ị na-eje ka ije jụọ ese fa. So under our exception na this thing, but ọ na-adị mma onye chọọ ịnụ nwaanyị nya jegodi jụọ ese. Enwere ike from there enu ife na nuburo before. From there we ama what to expect. Ese a na-ajọpụta na ịmụọ nwa otu o deviate from family character because of ya na afụzi now. Imana before social media adịrọ. Onwere onye na-afụ any other person's character from anywhere. No ife anwa ito ebe anwa ito. So iju ese anwa and onye abịakwa ịnụ onye anwa ọ na-eme ka ndị befa. Mana kita enwe so many characters outside anybody can learn from. Okay, let me tell you. So if we get in them, agwagi na ndị a nwe this particular character. Mana onye anwa ya anọta different na the person. Okay, if the makeup of who you are, the multiple. First of all, where you are from, formology basics. Yes. The things they encounter na your first environment, formology basics. The people you've met from your parents to the peers you meet while growing up. So we're formology basics. They are the people you choose as friends will contribute their own. Your environment, where they are mature, will contribute its own. So all these things we finna make up mado. Ije icho wine we puobolo no na club ka ije chota wine. Onwe some elements of ife na ebuga mado clubs. Iya na expect n'ime the person. Obolo na ije no ụka we chota wine. Onwe some elements of ife na ebuga mado na church because ụfọdụ ụmụ nwanyị nwere ike ọlụ marriage abafa kafa je eje ụka. Ilue if somebody maybe no bigo ụfọdụ ndụ na drama at the end of the whole thing marriage go ya go ojebe no ụka. These are people that will ya meet efa na church. Fe maybe elu ndị amunye n'ụka. The integrity. Yeah, even if maybe that integrity is that then when they had the chance of each choose character, they chose somewhere else. But so, yeah, we later people, and that's why I'm telling you that dynamics the much.
So narrow down to your instinct and what you want. Ụfọdụ na-asị ka eje jụọ pastor. You believe Charon na pastor will tell you everything. But emali ife a ịchọ, your conscience ya agwa gị ya. If onye ọ dabala gị na ya, just 1 week dị enough iji wee mụta the person. All right. Templo Di Maria. Yes, sir. Why is marriage so important? Why is marriage so important? Ajụjụ Ajụjụ ga-amile eme. So man rush ya rush. Now, marriage is so important, maka na according to Plato and according to onye ọbụla ọbụla na work, na marriage is the foundation of the society. It is the microcosm of any society. Ebe a ka every society na-ebido. Na onye na-erube isi, ọ na onye adị erube isi. All from family ka ọ na-esi ebido. All foundation na-ele onye a ka ọ na-eji ebido. So marriage is so important, and ọ dịkwa mkpa na-etinyegasị those laws na-aga idea maka na ọ bụ na ọ sị mebi otu ụmụ anụmanụ si eme otu ọ bụ na ya si wee gata, then obviously ama nwe structure ọ dị skata ama mmịọta mana maka na ya nwee structure nwee rules gị mmadụ amalụ na ọma otu a na ụfọdụ ife dị otu a ji ya eme oyeju wee gbakọ ọnụ wee form building blocks of any society. So marriage dị mkpa. Haba, you can't say bamba. All right, thank you for your, you nailed it anyway. But the my master, why? But can you say something quickly? My master now point some things out about identifying a good or a bad man or a bad woman. Or fair identify a bad man or woman. Na-ege m ntị ka ịghọta ife na-ekwu maka ya. Nke eye service a pụta, nke ọ na-emelụ gị so nice pụta, eche ịmụ ezigbo mmadụ na-anya otu o si wee treat onye ọ na-enwere ife ọ ya enweta n'aka ya. Just observe ya, nye amana na ị na-enye ya anya. Observe otu o si wee treat onye ọ na-ama nweta anything n'aka ya. That will reveal more than you need to know. All right, the my master, how can women are they so important to men when it comes to marriage? Yeah. You see, Abiana life. Amarom which one? Anyway, you can see now women the even more important to men than men, or to themselves, than men, or to the world, to life itself. To life, okay. Yeah, you can to her. Or yeah, they arguable because without a man, recreation, procreation, it's arguable. Yeah. Yeah. Oh yeah, they arguable. But just to emphasize the importance of women, life may be done with women. Life may be done with women. Let me point out something. With one man, you can build a community once you have many women. But with one woman, you cannot build a community with many men. Now. So your point now is actually proving life in a video with men. Don't worry, I got maybe now. Where we tell women up to 10, 20. It means that you need women more than men. You need more women than men. Each way be the life. In when men, then when one woman, life ya charo, it grew. But the my master, yeah, I also disagree with like the Maria. I've been on my own opinion. Yeah. Men are as important as women, and women as important as men, because all the balance. All the balance. No, hold on, keka. I'm going to say no one on keka. The ovum remains stagnant and destined to fall and die until it is fertilized by the seed of a man. Yeah. So you get the point. That's very good. That's uncle. You, if you're a farmer,
as a good farmer. Now, ye just go ya 20, was a golo of munye do it. Ye go munye 20, was a golo of do. That does not mean that it Just answer this question. Even the who, which one kini the more? The buyer master, count 100 munye. That you have to put. Meaning need one. That one I need. What I am pointing out to, it's 20 as a good farmer. The one now. I think it's 20 of food. The one is the most important. Business wise, you cannot get 20 of male and the economy wise, and business wise, you cannot get 20 female. Okay. The two of them. BFS, how to go me now? After last show, oh, when the mama ya uko. Even though someone kunke. Oh, when the mama ya uko. Okay, from if you want this one, who knows this one? Mana wait, we put lawyer tata. The more important to universe, and that's the arguable because I was expecting this thing. So, whoever they are say good farmer, the man master reverse go there. Reverse as a good farmer. Acheta munye 100 chegi without me. And I think it would ask not without. No, that will tell it show how important. Because when do I need which one do you need more? You need the two of them. That's why you do a signal there. Okay. The master. But leave this one because who knows I'm real. I'm going to let you get if you cook it, the only point to prove. On the side of increasing population. Yeah. Baby, many other aspects. Open ikpokolu ụmụnwaanyị na debe na island owo bụ no so fun oke how far when natural disaster onye dey agad there ka abịakwa is always possible if tell ebe ụmụnwaanyị na anu ogu na army if no what a man an mapụta be obere eziokwu mmanya obere nke mma adaptation will always take its course. Arab go this one now. We got the life no. Don't worry, my argument is there. No. But I say Anna even when mama take care of it. Anna then mama how else? Yes, we defended the other side. Move for on our own, but when I talk about the importance of men, I grew up amidst ladies. They did why I was doing this song. So at least I know them. I'm made to their life now. Now I'm made to their challenges now. So what I want to point out again, if we I saying to life itself. Now women the more important than men. To life itself in general. Wait, happiness is to increase population. Yes, to life itself. The value a woman now inculcates now one. Kale the value a man now. At least ebiowa. Yeah. Eda abaroto. Yeah. Ijiro baga. Yeah. Name one thing a woman inventing no one in. If men are not that important, a woman with their own I am not because go and make your research. Everything on for around us, all working, what are the brain? Because go in brain is superb. What can so forget when you say more important or say now where all these things my life or these. And that one in ofu one am kalekwa onwunu go one mo 20 if on am ife one onwunu go one so okay one man need to go one yoga one when the my master I think we have anya run go out of time so because comment section. Yes, we'll continue there. Yes.
All right, we've come to the end of our program. Thank you for staying with us all through that long. See you next week.